Ndewono ndị be anyị, kedu ka unu mere? Anyị abịakwala n'ọzọ, onye nke gị nwere adịrị bụ your wellness and beauty coach Oriflame Mesobi. N'ụbọchị nke taata anyị ga-eneba anya n'ihe ndị ọzọ eji wee mara ndị Igbo, nke gụnyere gịnị nri ndị Igbo na-eri. Dịka anyị si kwuo n'ụbọchị nke ọzọ, na e nwere steeti ndị mejupụtara gịnị ala Igbo. Ya na steeti ndị a niile nwere gịnị nri eji wee mara ha, nke bụ na mgbe ọbụla ị bịara na steeti ahụ, ya bụ nri bụ ha ga-eji mee gịnị wee kpọọ gị iru. Nya na ya ka ha ga-eji mee gịnị wee lie gị ọbịa. O wee sị anyị na ndị a mee gịnị bụ ihe eji wee mara steeti ndị a. Ya na onye steeti a mee gịnị share gị ya bụ nri, ị ga-ama n'ezie na ọ bụ gịnị nri obodo ha bụ ya ahụ. Ngwa ka anyị na-ebe n'anya n'ọtụtụ nri a. Abịa n'Enugu steeti, anyị ma na enwere ọtụtụ local gọọmenti mee gịnị mejupụtara Enugu steeti. Ha na-esikwezi nri gụnyere gịnị ọkpa, ayara aya ji o, ayara aya ọka, nwekwezi niile eme gị niile shi ofe awa nakwazi gịnị abacha. Nri a bụ gịnị nri eji mara ndị Enugu steeti. Abịa na Ebonyi steeti, ha na-eshiri anyị gịnị ezigbote ofe mpoto. Amara m ma ihe bụ ofe mpoto, mana ije Ebonyi steeti a ga-esiche gị irisie ya nnọọ ihe ekwete. Iwe ejelu Abịa steeti, ndị Abịa steeti wee chere m gị ofe achara nakwazi ofe ọkazi. Hey nna ndị Igbo amakazi. Iwe ejeru Anambra steeti, ndị Anambra wee were gịnị ofe onugbu akwọla aka wee sie nnọọ, nke bụ na ilisia ya ịsọ gịnị na-eme ebe nke anọ. Enem jeruzie n'Imo steeti, ofe Owere wee mee gịnị wee mee ihe niile. Ya na ndị a bụ nne eji mara ndị Igbo. Mana ọ gwụrụkwa n'ebe a, maka na ndị Igbo bekee ha mee gịnị ha na-adị na-eche uche etu mmadụ na-enwere ike ịkọwanwu, maka na enwe ike akọ ji akọ nke were eme gịnị ewekọta ya ọnụ eme gịnị ọma sọ mma. Nne m iweta ọka, iweta gịnị agwa, isikọ ha ncha ọ bụrụ gịnị ọ bụrụ sọ mma, iweta agbụmụ na ji ọ bụrụ sọ mma, iweta agbụ na nna ihe ndị Igbo amaka. Nri anyị bụ nnọọ sọ mma. Na ọ ga-amasị m n'ụbọchị nke taa ka ị gwa m nri nke ahụ ị na-esi bụ nri ndị Igbo. Onye nke gị na-adịrị abụọ Mmesobi. Bye guys.